songs of praise, in songs of assurance, doing our best to remind ourselves all the time that the God we serve, his name is Ekweme. Amen. He does what he says. And he says what he will do and what he does. Amen. Otu onye ọba bụ sị, o kwere m nkwa, ọ ga-emezu nkwa ya. O kwere m nkwa, ọ ga-emezu nkwa o kwere m. O kwere m nkwa, ọ ga-emezu nkwa o kwere nwa ya. Ị na ọ bụghị mmadụ, onye na-ekwe nkwa okwu ha. O kwere m nkwa, ọ ga-emezu nkwa ya. O kwere m nkwa, ọ ga-emezu nkwa o kwere m. O kwere m nkwa, Jehova ga-emezu nkwa o kwere nwa ya. Ihe ọ bụghị mmadụ, onye na-ekwe nkwa. Hallelujah. We are not singing it as if we believe it. Right now, even with my limping leg, I want us to stand and sing it as if we believe it. That God is a promise-keeping God. Amen. O kwere m nkwa, ọ ga-emezu nkwa ya. O kwere m nkwa, ọ ga-emezu nkwa o kwere m. O kwere m nkwa, Jehova ga na-emezu nkwa o kwere nwa ya. Ọ bụghị mmadụ, onye na-ekwe nkwa. O kwere m nkwa, ọ ga-emezu nkwa ya. O kwere m nkwa, ọ ga-emezu nkwa o kwere m. O kwere m nkwa, eze ga na-emezu nkwa o kwere m. Ihe ọ bụghị mmadụ, onye na-ekwe nkwa. Hallelujah. Amen. Father, we give you glory because you are the God that says and does what you say. Yes. Lord, we believe what you said in your word. Yes. When you say you will heal us, I believe you, Lord, that you will heal us. Yes. When you say you will give us salvation, even if it takes giving us your only begotten Son, heaven's best, you will still come and save us. Yes. Father, I give you glory this morning. As I come to you with this assurance, as I come to my people with this assurance that you are the God that keeps your promises. Yes. Receive all the glory, Father, as you encourage us with these words. In Jesus' name, amen. Amen. Please sit down. On this fourth Sunday after the Epiphany, I would like to have us celebrate our God as one who keeps his promises. There are so many things that we know about our God. He's a miracle-working God. That one is very easy to understand. He is the God that saves his people. He is our Jehovah Rapha that heals us. He is our Jehovah Jireh that provides our needs. He is Jehovah Shalom that gives us his peace. The list is endless. There are so many things we can say about our God. He is the God that forgives our sins, even if he has to give his only begotten Son. He is the God who loves us with an everlasting love. He is the God who... He is our Alpha and Omega, the beginning and end of all things. He's the ruler of the ends of the earth. Our God is the one that keeps his word. His words are yea and amen. There is no one on earth, in heaven, in the sea, or beneath the earth that can be compared with him. He's the King of kings and Lord of lords. But among all the things, among all the attributes that we give to our God, there is one that stands out to me today as I read
the gospel for this day, that this God, among all the things he is also a promise-keeping God. Hallelujah. Amen. And we need to celebrate that today and bless ourselves, remind ourselves, encourage ourselves with these words, that God is a promise-keeping God. He says what he does and does what he says. The Bible is awash, is filled with so many promises that God has made to his people. Some of those promises come with conditions. If you keep my commandments, you'll be blessed. And when we think of God's promises, the first place that comes to mind is Deuteronomy chapter 28. My brother, please come to Deuteronomy 28 and let's read the first few verses of that chapter. You see where God has made the promises and what conditions he gives for those promises to be kept. Deuteronomy chapter 8, chapter 28 from verse 1. Listen, everyone. And it shall come to pass, if thou shalt hearken diligently, if you shall hearken diligently, the word is diligently, unto the voice of the Lord thy God, yes, to observe and to do all his commandments, which I command thee this day, that the Lord thy God will set thee on high above all nations of the earth. Stop there. Let's see the condition first. If you shall hearken diligently, that was Moses speaking to the people of Israel. If you will hearken diligently unto the words of the Lord that I speak to you this day, what will happen? I will set thee on high above all nations of the earth. I will set you on high above all other nations. God is speaking to Israel. Hallelujah. Amen. This is the God who keeps his promises even until this day. When we look at the people of Israel, I was listening to someone one day, and this person was trying to tell us all the things that people have done to destroy Israel. At a point, Israel was completely annihilated. There was no Israel anywhere to be found. They were scattered all over the world because of their sins, because of not keeping what God has said to them. But when they cried unto the Lord, what does the Bible say? God gathered them from the four winds of the earth and brought them back to Israel. And even though all the nations that were around them gathered and ganged up against them, in 6 days only, Israel conquered all of them and is established today as the people of God. Hallelujah. Amen. God is a promise-keeping God. What else does God say he will do for those who will keep his commandments? And all these blessings shall come on thee. All these blessings. And overtake thee, if thou shalt hearken unto the voice of the Lord thy God. Blessed shalt thou be in the city, and blessed shalt thou be in the field. Yeah. Blessed shall thy be the fruit of thy body. Hallelujah. And the fruit of thy ground. Yes. And the fruit of thy cattle, the increase of thy kind, and the flocks of thy sheep. Blessed shall be thy basket and thy store. Blessed shalt thou be when it come in, and blessed shalt thou be when thou goes out. Yes, now. The Lord shall cause thy enemies that rise up against thee to be smitten before thy face. Hallelujah. Oh God, I am so excited when I look at that. The promises are great. They are numerous and they are sound. It takes only obedience to the word of God. It takes only giving ourselves to what God has said. If only you will hearken to my word, blessed shall thou be when you go out. Blessed shall thou be when you come in. Why don't you try God and see that he is a promise-keeping God? Our God is not only a miracle-working God, he's also a promise-keeping God. If you will diligently hearken and obey what the Lord your God is saying to you today, blessed shall thou be everywhere. Blessed shall be the fruit of your womb.
Blessed shall be the cattle, your herds. Everything about you will be blessed. Now, I want us to have this idea that God is a promise-keeping God as we now come to meet the two people we see that appear in our gospel lesson today. There are others who appear. Jesus has been born. Remember, we are talking about the revelation and manifestation of Jesus. It's epiphany, remember? And now there has to be something traditional that has to be done. Jesus has to be presented to the leaders of the church, to the leaders of the Jewish worship way of life. You remember last Sunday we brought a child and we baptized that child here. Just the same thing we are talking about that was done for Jesus. It may not be called baptism in their own time, but it was like a presentation, bringing the child so that the people of God will see. Mary and Joseph came bringing Jesus after Mary had gone through all the things a woman who had just had a child should do. As they bring this child into the presence of God and into the presence of the people of God, we are told that coincidentally, and this was spiritual coincidence, because ebe Chineke no, there is no happenstance, there is no omerem namagama. God had plotted for something to happen on that day. There's a man called Simeon. Please, let's describe the man again. The man in our gospel lesson, you met Simeon and you met Anna. Please read about Simeon first. Luke chapter 2, verse 25. And behold, there was a man in Jerusalem whose name was Simeon. And the same man was just and devout, waiting for the consolation of Israel. Listen. And the Holy Ghost was upon him. Listen, he was what? Just and devout. Just and devout. For a man to be just and devout means that onon sonebe Chineke na. Yana Chineke na paritoka. Oh, a devout. When we say you're a devout Christian, we mean that you are the example of what a Christian should be. I see ni bonye na ekpere Chineke site n'ime mmụọ na n'eziokwu. Onye Anglican gị kwe ya sị onye na-ekpere Chineke nke aghụghọ na-eme gịnị na-adịghị. That was this man called Simeon. Let's hear what happened. After describing who he was. And it was revealed unto him by the Holy Ghost. It had been revealed unto him by the Holy Ghost. That he should not see death before he had seen the Lord Christ. Jesus Christ. That was a promise. Go ahead. Read it. Read more, please. And it came by the Spirit into the temple, and when the parents brought the child Jesus to do for him after the custom of the law, then him who held him in his arms and blessed him and said, Lord, now lettest thou thy servant depart in peace. Okay. It was revealed to him that he will not taste death, he will not see death until he had seen the Lord Christ. And moved by the Spirit, if you look at that place, Asna, Monso Chineke Duruya, Dubatia, Nimu Lonso, no Bochao. At the appointment, Yana Mary and Joseph Mone. No appointment. He just came by the Spirit. Chineke Duruya, Yabata, Nimu Lonso, no Bochao. Mgbe batara ya hụzika na-ekute Jesus n'ime church ya nara ha kelee Chineke ugbu a ka ị na-arụpụ burugu ka omegịnị ka ọ laa n'ihi na anya m ahụwo nkwa ahụ i kwere m
Hallelujah. Na magaghị ahụ ọnwụ ruo mgbe m hụrụ Christ ahụ. Chineke bụ onye na-eme nkwa ya. You may have been waiting for a long time for this promise that God made to you to come to pass. And all of a sudden you make up your mind or you begin to lose heart and say, it will never happen. Don't do that to yourself. Please. Because by divine connection, divine planning, divine orchestration, that promise will come to pass. As I said, there was no prior appointment so that Simeon would meet Jesus. But God had made him a promise by revelation. You will not taste death until you see the Lord Christ. How is this going to happen? Amagim. Onye ukwane Christ ahụ. Amagim. But gawa church taa. Ị ga-ahụ nkwa ahụ ga-emezu. In his daily routine, because this man was a devout Christian, a devout person of God. He was doing what he used to do every day. Ya ga na temple, ya kpọọ isi ala nye Chineke. Ọ maghị na ọ bụ mgbe ọ na-akpọ isi ala nye Chineke ka Chineke na-emezuru ya nkwa. He did not know that that day was the day the promise God had made to him will be fulfilled. Beloved one, what I'm saying is this. It is in the course of our service to God, it is in the course of our giving of ourselves to the things of God that we are going to encounter the blessing and the promise, the fulfillment of the promise of God. So you don't give up and say, well, I'm Chineke for donkey years. Therefore, let me go and rest. I'm half waketa. How do you know that ụbọchị ahụ esi na ị gaghị ga church? Ụbọchị ahụ esi na ị gaghị igbe ikpere ma itete ụra. Ụbọchị Chineke ga imezu ihe ahụ o kwere gị na nkwa. Let's trot on. Let's keep going because this God is a faithful God. When he sees the decision in your heart and sees the determination to succeed, the determination to serve him well, the determination never to turn away from him, he is going to meet you at some point and give you what he has promised you. Amen? Amen. Let's read about Anna. And I want you to guarantee very closely who Anna was. Luke chapter 2, verse 36. Verse 36. And there was one Anna, a prophetess. Number one, a prophetess. The daughter of Phanuel. The daughter of that man was also a prophet. Go ahead. Of the tribe of Aser. Uh-huh. She was of great age. She was of great age, an old woman, yeah? And had lived with her husband 7 years from her virginity. Mm-hmm. And she was a widow of about 84 years. For 84 years, a widow. Departed not from the temple, but served God with fasting and prayers night and day. Thank you. Stop there for a minute. She departed not from the temple, but served God night and day in prayer and fasting. She devoted herself to the service of God night and day, praying and fasting. Prophetess. How many of us can claim that we come close? Don't you see why those promises are not being fulfilled? Because I am also from Onyekwere Anyekwa. We are not close to him. I didn't know. I'm going to Bible study. I teach my children, I teach my brothers and sisters. Open down my eyes, O Lord, that I may behold wondrous things out of thy law for Christ's sake. I didn't even know that it was in the Bible. A prayer somebody made up. But this morning, I heard that you can see that same prayer in Psalms chapter 119, verse 18. Read it for me, please.
Psalm 119. May anya ma abụọ ka m wee legide oke ihe dị iche iche nke si n'iwu gị pụta. It's there. Psalm 119. Verse 18. Verse 18, yeah? Open thou my eyes, that I may behold wondrous things out of the law. Open thou my eyes, that I may behold wondrous things out of that. This is a prayer every one of us needs to pray. Because ihe ịchọga luko no anyị n'aka here. Onye Igbo gị kwe asị ihe ịchọga na Sokoto nọ na Sokoto gị n'ime akpa. The man who was preaching this morning used the prodigal son. This prodigal son, on the you know, there was food, there was everything he needed. But and then when he got there, he discovered that there are so many of us who God has made a promise that you are going to be blessed in the morning, blessed in the afternoon, when you go out, when you come in. They thought that going out and coming in, wishing a church, church. They don't know that it is that place that they left that God was planning to bless them. Before the blessing came, they had run out. Gawe boss. Ka Chineke meghe anya anyị ka anyị hụ na ebe ahụ anyị nọ ugbu a bụ ebe ọ ga-anọgọzi anyị. Ihe dị mkpa hụ ka anyị kwere okwu ya. Ma m kwere n'okwu ya, ọ ga-emere m ihe ọ sị na ọ ga-eme. If I stay focused, if I stay determined, if I stay committed, this God is a faithful God and he will do what he has said he will do. Amen. Amen. This morning, my sisters and brothers, I invite all of us to remain focused, to be like Simeon and Anna, who were in the right place at the right time, and God fulfilled his promise to them. Amen. Amen. From pillar to post. Jesus. Let us stay determined, stay committed, stay focused in the things of God. And we shall see that our God is a promise-keeping God. Let us bow our heads in prayer. O kwere m nkwa, ọ ga-emezu nkwa ya. O kwere m nkwa, ọ ga-emezu nkwa o kwere m. O kwere m nkwa, Jehova ka na-emezu nkwa o kwere m ya. N'ihi na ọ bụghị mmadụ onye o kwere m nkwa, ọ ga-emezu nkwa ya. O kwere m nkwa, ọ ga-emezu nkwa o kwere. O kwere m nkwa, Jehova ọ ga-emezu nkwa o kwere. N'ihi na ọ bụghị mmadụ onye na-ekwe nkwa ụgha. O kwere m nkwa, onye ọ ga-emezu nkwa o kwere. O kwere m nkwa, ọ ga-emezu nkwa o kwere. O kwere m nkwa, Jehova ga na-emezu nkwa o kwere nwa ya, n'ihi na ọ bụghị mmadụ onye na-ekwe nkwa. Ee, o kwere m nkwa, ọ ga-emezu nkwa ya. O kwere m nkwa, ọ ga-emezu nkwa o kwere m. O kwere m nkwa, Jehova ga na-emezu nkwa o kwere nwa ya, n'ihi na ọ bụghị mmadụ onye na-ekwe nkwa. Chineke abụghị mmadụ nke na-ekwe nkwa ya. Chineke bụ Chineke na-emezu nkwa o kwere. Ka anyị tụkwasị ya obi n'ụbọchị taa. Adịghị ma mara na I don't know what it is you are looking up to God for.
Maybe you think he has made you a promise, and up to this moment, that promise hasn't come true, and you think God has failed. I want to call upon you this day, brother, sister, come to God. He is faithful. Our God is a faithful God. We thank you, Lord, that you're a faithful God. That you are a faithful God. Lambona se malahanda. Blander bokush talahast. Mangoba mashallah. Maida henna bolamun saram. Maida hetun the bast. Thank you, Jesus. Thank you, Jesus. We bless you, Lord. Bless you, Lord. Maida in the last glory to you, Jesus. As we continue this morning or this afternoon now, I want you to think about those things you believe God has promised you. Things that you really know should have come to you, but they didn't. Does that mean that God has failed? Does it mean that I am the one who failed God and therefore I shifted from the place where the blessing of God should have come to me? I left that place and was at the wrong place. And so Jesus came and passed. Listen to this. Something that God taught me this morning as I listened to another man of God. Jesus was there on the cross between two thieves who needed salvation. Two thieves. They both needed salvation. And salvation had been promised to each one of us. If you believe, you shall be saved. But what happened? One of them looked at Jesus and began to deride Jesus. He saw Jesus as a man like himself. And because of that, he missed the salvation that God had promised. But there was another man on the other side who, when he saw Jesus standing, being on the same cross that they were on, he saw Jesus in a different light. He saw that the salvation he had been looking for all his life by stealing and killing, thinking that when he did that he would make his life better. Now on the cross, dying, he saw the salvation in Jesus and he said, Lord, remember me when you go to your kingdom. And Jesus said to him, today, here and now, today, you shall be with me in paradise. See, it's a matter of choice. Are you going to choose to remain where you have always been, refusing to do what God has told you to do? Chineke sị gị hapụ mmehie aka, hapụ arụrụ ala aka. Gaa n'osisi ike na arụrụ ala na-ekpekwa chọọchị. Na-achọkwa amara Chineke, na-achọ nkwa Chineke kwere. How can that happen? Ma onye nke ọzọ nụrụ okwu Chineke sị, ọ bụrụ na ị ga-echegharị, were onwe gị nye Jizọs, ị ga-ahụ nzọpụta ya. Onye ka ha echegharị ya, ha agarị ya ka ọ ma gị na wonder sị, ọkwa otu chọọchị ahụ ka mụ na ya kpee. Why is it that he got the blessing and I didn't?
The difference is in how we relate to God. God is faithful. The same yesterday, today, and forever. Ever faithful. Ever sure. Always keeping his promises. But the devil will not allow us to get the promises of God. So he tries to shift us from one place to another. And as we go from one place to another, we miss out on the blessings of God. Today, I want to assure you, my brother, my sister, that God is a covenant-keeping God. He's a promise-keeping God. Therefore, trust him, and you will never be disappointed. Trust him, and his promise will be kept. I know baptism. I know that Chineke ekwela nkwa site n'ọnụ Jesus Christ. Na ekpere niile anyị kpere banyere nwa ahụ na ọ ga-emezie. But anya onwe anyị kwe na aghaghị ikwekwa nkwa n'isi nwatakịrị ya na ọ ga-ajụ ụwa na ekwensu na ọlụ ya niile. That must happen for the child to receive the blessing. That's what we're talking about. God, ọ sị nkwa nke a ọ ghaghị ime ya. Nkwa o kwere maka nwa ọ ga-eme ya mezuo ya. But it hangs on how are you going to handle the promises you have made to God. I have decided to follow Jesus. No turning back. Is that true of you? Because whenever you turn back, you miss the blessing because the blessing is always there. Oh God, help me. Help me to go forward, never backward. Jesus Christ. Ka anyị cheta ndị a na-ekpere bụ ndị anyị na-achọrọ ekpere anyị mgbe niile bụ ụmụnne anyị ndị nọ n'ọrịa maọbụ na ihe isi ike. Virginia Nwadigo, Charles Nwadigo, Regina Njoko, Ngozi Okezie, Vincent Ahagotu, Celestina Hanaja, Chioma Okeke, Benson Wogu, Adeline Anamelechi, Chidimma Egwim, Obi Eke, Georgiana Wagu, Reverend Daniel Yunusa, Josephine Iwanyawu, Jesse Mosu, Moses Ahagotu, Dora Ahagotu, Sylvanus Mosu, Felix Oru, Patience Oru, ndị ukwu Concord, Ijuru Uzoma, Chimezie Naji, Christian Njoko, Christopher Nwachukwu, Onyekwere Ndukwe, Donald Mosu, Kingsley Obunigwe, Christiana Chukwunyari, Thomas Nwachukwu. Biko onwe ndị ọzọ ịmara tinye aha ha. Ka anyị chetakwa ndị niile na-eme emume ncheta mgbe a mụrụ ha n'oge dịka oge a. Tụmadụ Michael Ogbu na Chibuike Achịkọ na ndị ọzọ. Ka anyị chetakwa ndị niile na-eme emume ncheta mgbe ha gbara akwụkwọ n'oge dịka oge a. Ka anyị were ha mere ihe nlereanya cheta ezinụlọ niile, di na nwaanyị niile dị iche iche n'ime nzukọ. Ka anyị cheta ụmụ nwoke nwunye ha nwụrụ maọbụ ụmụ nwaanyị di ha nwụrụ. Ka Chineke bụrụ onye inye aka ha. Ka anyị cheta ezinụlọ ndị na-eru uju n'oge dịka oge a. Tụmadị ezinụlọ Chukwuemeka Madụfọrọ, onye na-ebe akwa ha na-eru uju maka nwunye ya nwụrụ. Chineke anyị kwere nkwa na ya ga-abụ nne nke ndị na-enweghị nne, nna nke ndị na-enweghị nna, di nke nwaanyị di ya nwụrụ maọbụ nwunye nke nwoke di ya nwụrụ. Nkwa niile ka Chineke anyị na-aghaghị imezu ma ọ bụrụ na anyị ga-ekwere n'okwu ya, ma ọ bụrụ na anyị ga-enwe ntụkwasị obi n'ebe ọ nọ, were okwukwe kwere nkwa niile o kwere. Amara ya ga-abara anyị ụba. Anyị ga-abụ ndị ihu ọma kpọrọ ma anyị na-eje ozi n'ụlọ ya. Simeon na
nwaanyị akpọrọ Ana, onye amụma, onye nọgidere n'ụlọ Chineke n'ikpe ekpere na ibu ọnụ na ịchụ ihu Chineke. Chineke wee gosi ya onwe ya. Ugbu a ka ị na-arapụ oru gị ka ọ na-anọdụ, n'ihi na anya m ahụwo nkwa nke nzọpụta ikwere ụmụ Izrel. Simeon n'ụbọchị ahụ ka ọ si Chineke, adịla ihe ahụ gị mechi ya mee taa, n'ihi na anya m ahụla nzọpụta gị. I can almost say the same thing myself. N'ihi na ebe anyị nọ ugbu a, I can say was my life's dream. The devil tried to make us miss this Canaan, but God brought me into this Canaan. So I can safely say, now let us thy servant depart in peace. Always have one challenge. Oh, you go to Chineke na obi dị m ụtọ na o mezuru nkwa ahụ kwere m na n'ala America na n'ala Washington DC metropolitan area na ọ ga-enye ndị Igbo ebe ha ga-anọ n'efe ya. O kwere m nkwa wee mezuo ya. Nara ekele n'aha Jizọs. Ka ebulie aha ya elu, onye na-eme mma ka ọ bụ. Ka ebulie aha ya elu, o kwere nkwa mee ya ka ọ bụ. Chineke m, ka ebulie aha gị elu, onye na-eme mma ka ị bụ. Ka anyị bilie gọzie ya. Ka ebulie aha gị elu, o kwere nkwa mee nkwa. Chineke m, ka ebulie aha gị elu. Praise him. Onye na-eme mma ka ị bụ. Ka ebulie aha gị elu, o kwere nkwa mee ya. Ezi Chineke, ka ebulie aha gị elu, onye na-eme mma ka ị bụ. Hallelujah, ka ebulie aha gị elu, agbanwe ka Chineke, ka ebulie aha gị elu, onye na-eme mma ka ị bụ. Ka ebulie aha gị elu, hallelujah. As we stand before the presence of the living God, I want you to remember one thing that you are looking unto God for. When one night, when you babatara nga na Friday, we are all Israel and Chineke. Na sik ni achoro ka Chineke mepere ụzọ ebe ụzọ na-adị. And God has promised to do it if you remain faithful to Him. N'oge mepere gị ụzọ ahụ ị na-achọ ka o mepee. N'oge gburu gị mkpa ahụ dịrị gị. N'oge agwọ ọrịa ahụ na-enye gị nsogbu n'ahụ. N'oge akpọlata nwa ahụ na-efu efu n'ime ezinụlọ gị. Chineke ekwela nkwa na ọ ga-eme ya. Ka anyị bulie aha ya elu. Ka anyị jaa ya, ma ka anyị bulie ya, ka anyị kwere na ya. Ka anyị kwere na ọ bụ Chineke pụrụ ime ihe ọ sị na ya ga-eme. Ihe ọ sị na ọ ga-eme ka ọ ga-eme. What He said He will do, that is what He has done. That is why we are called Jehovah. Hallelujah. That is why He is called Jehovah. Hallelujah. That is why you are called Jehovah. Ezele. What you say you will do, that is what you have done. Yeah, that is why you are called Jehovah. Onye na-eme mma, that is why you are called Jehovah. Hallelujah. That is why you are called Jehovah. Amen. If we say you will do, that is what you will do. Oh, that is why you are called Jehovah. Onye na-agwọrịa, that is why you are called Jehovah. Aka na-eme mma,
That is why you are called Jehovah. That is you will do. That is what you have done. That is why you are called Jehovah. Hallelujah. Chianye demma. Ihe ho kwuru ka ọ ga-eme. Ya de ha odechala. Ọ sịkwa onye ezi omume na ọ gadịrị ya mma. Ya mere asị m taa, gị onye ezi omume, ọ dịrịla gị mma n'aha Jizọs. Ị ga-abụ onye a gọziri agọzi n'aha Jizọs. Ọrụ ekwensu n'ahụ gị ọ gwụla taa n'aha Jizọs. Nke a bụ nchekwube Chineke banyere gị. My sister, your prayer has been answered. God is saying, be faithful and you shall see the glory of God. Seek me with all your heart and you will find me. I will show you great and mighty things that you did not know before. Seek me diligently and I will reveal myself to you. And in addition, I will show you great and mighty things that you did not know. If I will not open the windows of heaven and pour you out a blessing until you are overwhelmed, God will overtake you with his blessings. It shall be well with you. I declare today that this special day is a day of your deliverance. Amen. From every oppression of the enemy. Amen. From every pain in your body. Amen. From every wicked assault upon your life. Amen. In the name of Jesus. Amen. And today we lift Nigeria, our homeland, before God. That everything the devil has planned for that nation, because God is a promise keeping God, who said, ebe ọbụla anyị zọrọ okwu n'oge nye anyị Nigeria n'aha Jizọs. Ike niile nke ọchịchịrị, ike niile nke nwa ịla n'iyi ya, Chineke biko gbaa iyi n'aha Jizọs. Ka obodo Nigeria lọghachi ghọọ obodo udo, ebe a na-adịghị akwafu ọbara n'ike, ebe a na-adịghị egbu ndị na-adịghị ihe ha mere. Chineke ya dịrị anyị otu ahụ n'aha Jizọs. What you have promised you will do. You said you would deliver us from the lonesome pestilence, from the wicked assault of the enemy. Jehovah, we are in your presence today. We open our lives and our hearts to you. Do the operation that is necessary so that we are glued to you forever. Amen. That nothing will separate us from your love. In the name of Jesus. Amen. Thank you, Lord. To you be all the glory and all the praise. Chineke. Inyewa anya marubua. Kai were otu bibutari aniru nomo. Ikwere kwesịrị mgbe mmadụ abụọ ma watọ zukọrọ na ha gị na ị ga-anụ arịrịọ. Nyewa biko mezu ọchọ na arịrịọ nke ndị ohu ugbo. Otu ọ ga-adịchasịrị anyị ezi mma. Asị m otu ọ ga-adịchasịrị anyị ezi mma. Nye anyị ọma nke gị nke oge ụwa nke a na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Ka anyị rịọ ka amara. Ka anyị nyerịta n'ibe anyị ekele udo. Senior warden, please come and give us the announcements.
The joy of the Lord is my strength. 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 He gives me laughter. He gives me my mouth. He fills my mouth with laughter. Ha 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 ha. He fills my mouth with laughter. Ha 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 ha. He fills my mouth with laughter. Ha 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 ha. The joy of the Lord is my strength. Amen. Can I get to Noro? Noro. Ima kwadera in Israel. My man. Good morning, everyone. Do we have any visitors with us today? Anybody be out here for the first time, or maybe you've been gone for some time, we haven't seen you. Maybe it's your first time in this building, or you're visiting. No one. Let's greet ourselves for being here to this Sunday. I mentioned last week that acolytes will be measured for 2 weeks, this week and next week. So the measurements will be started today. So acolyte Lile and their parents, make sure that if they are here, let them stay. In fact, after service, stay inside the sanctuary, so that they can be measured for the uniforms we're going to be ordering. I give my measurement this week and next week. After next week, that's it. So if you can get it done today, please get it done today. After service, they can just wait here. I think that would be a good place for them to wait. Can I make the measurement? We are still accepting pledges for 2020. If you haven't pledged already, please make your pledge. And I make pledge every year. So if you haven't done so, please do so as soon as possible, so that you can be in the book, as they say. And I also made a pledge already. Your envelopes are already available. If you haven't picked them up, hand on this fellowship hall. One table not as there. You can just pick up your envelopes for your 2020 pledges. It's in the fellowship hall now as we speak. So after service, please go to that table in the back and pick up your envelope. Our annual meeting has been scheduled for March 1st, which is just a month. So all church groups and organizations, you are supposed to do your reports every year. All the women's groups, men's groups, so on and so forth. Essentially, it's supposed to be a report of what you've done during the course of the year, or maybe what you're aspiring to do for this coming year. That report is essential for us to really gauge our progress. So all of our groups, big and small, please get your reports together and get it to me as soon as possible. As I mentioned a while back, this particular annual meeting, annual election, as we always do, but this election is different because
for the first time, we've kind of completed this cycle, which is a good thing. This time, 3 of our council members will have to wait a year before they can go to council again, which means that we're going to have 3 new council members this year. So it's very important that those that are able to step up and do so. It's a very important job. It's important for us to see how the church works from leadership point of view. So we appreciate all the things that are going on. So you might be called to play that role. I hope you'll be answering that call. The election committee, Abasa Church today, please wait after service. If you are on the committee last year, let me say, if you were on the committee last year, please wait after service today for a brief meeting. We want to have the nomination forms ready by next week for the election. On that note, there will be a special council meeting to prepare for the election on February 13th, which is in 2 weeks, just about 2 weeks. Let me call Mrs. Esonu and Mrs. Ezichi up for an announcement. All praise be to God. Toonu Chineke n'ihi na ọ dị mma. Okwu anyị nwere ikwu ihe gbasara Women's Department, ihe gbasara ụmụ nwanyị. Anyị si ka anyị bịa kwuo ya ebe a. We had our meeting yesterday afternoon, and many of the women came, but many did not come. It was our first meeting for the year. And Oebano decided that we should come out and say some of the things I actually do. So that in there, now we are meeting and we can know. And also, Macau things there are very important. We have started our meetings for the year. And we are happy we now have many women. I am one in the Biaron came last year. Praise the Lord. Hallelujah. And we're so happy about it. So many of them are Etienne Hahana group. But in the Etienne Hahana group, because I na chokuno, tinya hono, na group kuno biya home. I'm always there after service. Ka unu pike by na group. Then I choro come especially in the biara hono. Man I wear a uniform. In fact, I baby days I need that. Uniform, exact women's uniform. I am a year all the time. One of the days I get here Easter, and I actually order aqua because I actually didn't wait to be aqua, especially in the Abiaron home. Because Habia home, my Basa church, come copyraha. We have just the next 2 weeks to do that. Can we may order aqua? Kunu sorokwani bono. Praise the Lord. Ihe ọzọkwa wụ dues anyị na-akwụ source of $50 for the women's general meeting. Nwanne m nwaanyị ga-ekwu ihe gbasara Mothers Union na-akwụkwa something, but for women's general meeting anyị na-akwụ just $50 every year ka iwe debe aha gị. Go ahead. Okay, for Mothers Union also, I urge all the members of the Mothers Union to go and meet with the treasurer to make sure that you are not owing from the year Afonde Garaga. You know, we pay our dues both to London and to US in March. So them all major work before get work this year or pay also for this year. So it's very important. And we also want Ndi Choro join the Mothers Union, please. This is the time to approach us. We want everybody to come now. This is not
how we want to do it. When you're already interested to join the Mothers Union this year, this is the time to identify yourself. We would like you to come to the meetings so that you will know what we're doing and what the Mothers Union is all about, or the trainings that you need to get. Because I know that we've had people in the past that just to join, and we never see them again to participate in what we do. Also, what we're anchored about, we want every woman to belong to a group for benefit and everything else. I am term you stay with active as a woman. Or in our church, church, something happens to you, and people say, "Who is that person?" And we don't want controversies. So I actually make sure that if you belong in a group, be active in that group. Because if anything happens to you anyhow, we must ask what group you belong to, and we'll get that information from the group leader. You know, a lot of people come and we don't know a lot of new people. Only when you identify yourself, we get to know you. So it's very important that don't just be somebody that's a church goer and one day has all Abiakwa church. We don't want to go that route. We want you to be a part of us and participate in everything I name, you know. And also, women, if you don't know, women meet the first Saturday of every month. I meet the first Saturday of every month. If you don't belong with the WESIAC group, WhatsApp, and Abasos there, like reminders and stuff. So if you have a phone number and I want anything from the church, please approach Dr. Mrs. Roslyn Mbakalo to add your name to that group so that that's where we send reminders to tell people meeting is today, because we all need everything, you know, so that you know to be there. In our society or church or anywhere you don't know what's going on, you feel left out. We want everybody to feel that they belong here. So thank you. Thank you. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. Otu ihe ndị nna na-ekwuta ha m chọrọ ịbụrụ aka ihe gbasara ihicha chọọchị. Eji m ohere a na-ekele ụmụ nwanyị niile ndị kpọrọ ya ọrụ ha na-emesikwa n'ike bụ anyị bịa chọọchị every Sunday, carpet a vacuum onye dozie ebe niile ya dị ọcha. I bịa church, aja anyị vụrụ bịa shile n'ezi na-emebicha the carpet. Ihe niile na-aga na-ehicha every week before anyị abịa church. So eji m ohere na-ekele ụmụ nwanyị ndị ahụ ndị na-eme ya. Ọ ihe eji mara ndị Igbo. Saturday ọbụla ebe ka anyị, for instance, na St. Thomas Church Udo. When you can be visit Mama the other, oh, gawara ebe church is not your church. Or group how is her church la week here or long one. I actually replicate more. We email otundu line make the church the card benolo. This is part of it, and it is part of what we have been preaching about: being involved in the service of God. Don't forget it, because. Ọ na group ị nọ n'ime ya, ndị nwaanyị anyị nwere group atọ: Sarah, Esther na Ruth. Ama m so nwere otu esi ke ya, ndị Ruth mechaa keta kewi kanwa, ndị Esther eme, ndị Sarah eme. If you are in any of those groups and you have never tried to join, even in cleaning the church, you still have much to do. Otu aka ọ na-adịkwa ụmụ nwoke nwere ma anyị na-eyi ọrụ ogige. Asị ụmụ nwoke bi ọrụ ogige abịa ya rụkwa mkpụrụ mmadụ ole ahụ na-eji abịa. Chigo ahụchiela anyị, Ben ahụchiela anyị, Jasper ahụchiela anyị, ọgwụla mkpụrụ na Chidi Njọkụ ha niile. Those few every Sunday na ụmụ nwoke ndị ọzọ ama ya akala akpa gara ha agachi. Biko, let us get involved in this work. And I thank God for some of our brothers who have come
Every here will let ga hu ka Ebenezer ayakacha ni logo beta ya na abiado. He will be here. There are others like that. Let us get involved. Man hadige ma here will log abela karaga karochu logede. Bikonomuna. Praise the Lord. Amen. Praise the Lord. Biko tutuma kpọwa atụrụla anya unu ga-ahụ na ọta anyị enweghị flawa na ya. Biko enwere ndị ke alaeji ewere ndị ke birthday, so adịghị ka anyị hụrụ taa. So biko the altar gate, they are calling for your donations. Yes. So on the altar gate, they are calling for donations because on your woman to know beyond the way bad day because we meet here Mrs. Smoker or the head of the altar gate. Because I got quite one in my reading so Naki Hunya is Bible 148.
Ọ dị na page 24 n'usoro oriri nsọ anyị. Onye nwe anyị nọnyere unu. Bulitenụ obi unu. Ka anyị nye onye nwe anyị Chineke anyị ekele. O ziri ezi n'ezie. Ọ bụkwa ọlụ anyị na ọṅụ anyị inye gị ekele na otuto mgbe niile n'ebe niile na dị nsọ. Eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst, naanị otu ọkpara gị bụ onye nwe anyị. N'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ, ị sitere n'aka ya kee ihe niile site na mbụ, meekwa anyị n'oyiyi nke gị. Ị sitere n'aka ya mee ka anyị pụọ n'oru nke mmehie, ebe ị mere ka a mụọ ya n'ụdị mmadụ, mekwa ka ọnwụnwa n'elu obe. Ị mere ka o si n'ọnwụ bilie, wee welie ya elu, ka ọ nọdụ n'aka nri gị n'ebe kasị elu. Ị sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe. Ebe ị mere ka anyị ghọta taa na ị bụ Chineke onye na-emezu nkwa ikwere. Obi na-atọ anyị ụtọ, anyị na-aṅụrị. Anyị na-esoro ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na usuu niile nke eluigwe na-ekwusa aha okwu gị dị ebube, na-eto gị mgbe niile, na-asị: Chineke. Nara otuto anyị, Nna nke eluigwe, site n'ọkpara gị Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị, ka mgbe anyị na-eso ije ụkwụ ya, na-edebekwa ihe niile o nyere n'iwu, wee ka site n'ike nke mmụọ nsọ gị, ka ihe onyinye achịcha na mmanya ndị a bụrụ anyị arụ na ọbara ya ezie. Onye na-ara achịcha n'otu abalị ahụ a raara ya nye n'aka ndị iro ya, wee nye gị ekele, ọnyawa ya, wee nye ndị na-eso ụzọ ya sị: naranụ rikwa, nke a bụ arụ m ka a na-enye n'ihi unu. Na-emenụ nke a ka unu wee na-echeta m. Mgbe ha risịrị nri anyasị, ọ narakwa iko otu aka ahụ sị: unu niile ṅụọ n'ime nke a. Nke a bụ ọbara m nke ọgbụgba ndụ ọhụụ, nke ha na-awụsị n'ihi unu na n'ihi ọtụtụ mmadụ n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke a mgbe ọbụla unu ga-aṅụ ya, ka unu wee na-echeta m. Ya mere, anyị na-ekwusa ihe omimi nke okwukwe. Kraịst anwụwo, Kraịst ebiliwo, Nna anyị nke eluigwe, anyị na-echeta àjà onye nwe anyị Jizọs Kraịst ji onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusa mbilite n'ọnwụ ya dị ike na nrigoro n'eluigwe ya dị ebube.
ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube, anyị ji achịcha nke a na iko nke a na-eme emume otu aja ya ahụ zuru oke, nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụaja anyị aja ekele na otuto anyị. Mgbe anyị na-eri na-aṅụkwa ihe omimi ndị ya dị nsọ n'iru ebube nsọ gị bụ Chineke, biko menwe anyị ọhụụ site n'ike nke mmụọ gị, onye n'ime anyị mmụọ nke ịhụnanya gị, jikọtakwa anyị niile n'ime arụ nke ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị. Site na ya na nnọnyere ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị, nna nke pụrụ ime ihe niile, na-abụ nke otuto ebighị ebi. Ngọzi niile na nsọpụrụ niile na otuto niile na ike niile dịrị gị ruo mgbe niile ebighị ebi. Amen. Anyị lee anya na page 29 usoro oriri nsọ anyị. N'etiti peji ahụ ka anyị na-eme emume ịnyawa achịcha. Anyị na-anyawa achịcha nke a iketa oke na arụ nke Kraịst. Ọ bụ ezie na anyị dị ọtụtụ, anyị bụ otu arụ, n'ihi na anyị niile na-eketa oke nwa atụrụ Chineke, gị onye na-ebubu mmehie nke ụwa. Nwa atụrụ Chineke, ị na-ebupu mmehie nke ụwa. Nwa atụrụ Chineke, ị na-ebupu mmehie nke ụwa. Ekpere nke obi dị umeala mmadụ niile, anyị azọbanyeghị ụkwụ ịbịa na tebụl nke gị, onye nwe anyị, onye ebere, dịka anyị tụkwasịrị obi ezi omume onwe anyị, kama anyị tụkwasịrị obi n'ọtụtụ ebere okwu gị. Anyị ekwesịghị ịtụtụkọ iriri nri n'okpuru tebụl, ma gị bụ otu onye nwe anyị ahụ, onye nwe ime ebere mgbe niile. Ya kwee onye nwe anyị onye ama ka anyị si otu arịa arụ nke Jizọs Kraịst, ka ọkpara gị hụrụ n'anya, ka anyị sikwa otu a ṅụọ ọbara ya, ka anyị wee biri n'ime ya, ka ya onwe ya birikwa n'ime anyị mgbe niile. Amen. Were na okwukwe bịaruo nso, nara arụ nke onye nwe anyị Jizọs Kraịst nke o nyere n'ihi unu, na ọbara ya nke ọ wụsịrị n'ihi unu. Rie na ọṅụkwanụ na-echeta na ọ nwụrụ n'ihi unu. Werenụ ya mee nri n'obi unu site n'okwukwe na ikele ekele. Amen. Arụ nke onye nwe anyị Jizọs Kraịst ya chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Bara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi.
Jizọs, ọbara Jizọs, onye ọma mee, ọ bụ ya na-eme mma. Ọbara na-eme mma, ọbara na-enye ike. Abụ 121.
Abu 116. Verse 3.
as the last verse. Hallelujah. Ị ga-abịa n'ala eze gị. Jesus, biko cheta m. Amen. Yes, so I'm on your free. Page 32. Dịka onye nzọpụta anyị kụziri anyị otu aka anyị na-ekpesị. Ka anyị kelee Chineke, page 33, mmadụ niile. Chineke nke pụrụ ime ihe niile, anyị na-ekele gị n'ihi na ị werewo arụ n'ọbara ka ọkpara gị Jizọs Kraịst. Site n'aka ya, anyị na-echetụrụ gị mkpụrụ obi anyị ka ọ bụrụ zipụ anyị nke mmụọ gị ịdị ndụ n'ịlụ ọlụ. Ngwa na ịgba nkịtị nwoke were ịdị nwayọọ na ịgba nkịtị mgbe Chineke anyị ugbu a. Just a moment of peaceful silence in the presence of His Divine Majesty. N'ịgba nkịtị anya ka anyị cheta okwu Chineke gwara anyị n'ụbọchị taa. Site n'ọnụ nwa ya, ọ sị na ya maara onye ịbụ. Ya na-ahụ gị ebe ị na-aga. Iwe na ọnụma jupụtara anyị n'obi. Iwe. He kept emphasizing that, iwe. Anyị na-arịọsị Chineke ya biko wepụrụ anyị oke iwe a. Ka iwe ya dị ọkụ ghara ịdị n'ebe anyị nọ. Ebe ọ sị na ya na-ahụ anyị mara ebe anyị na-aga ka anyị nwee ike na-aga n'ụzọ ziri ezi ka mgbe ọ na-ahụ anyị ka obi na-atọ ya ụtọ.
ka ọ mara na anyị na-aga n'ụzọ ziri ezi. Ọ bụkwa na anyị na-aga n'ụzọ dị njọ ka anyị si n'ụzọ ọjọọ ahụ wezụga onwe anyị bụrụ ndị a ga-anara nke ọma n'ihu ya mgbe niile, ka ọ ga-abụ mgbe anyị na-abịa n'ihu ya anyị abịa na-enweghị aghụghọ ọbụla n'ime anyị. Nara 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 ekele Chineke dị mma, biko nara ekele. Nara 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 ekele anyị onye na-eme mma, biko nara. Hallelujah, nara onye na-eme mma, biko nara ekele. Nara nara o nara ekele onye na-eme mma, biko nara ekele. Nara nara o nara ekele anyị eze na-eme mma, biko nara ekele. Ngwa na anyị bịa otu anyị na-eme ya kelee ya. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Angels are saying you are worthy, oh Lord. Oh Lord, you are worthy. Angels are singing you are worthy, oh Lord. Amen, you are worthy. Angels are saying you are worthy. Angels are singing
worthy, Lord. El Shaddai, hallelujah, you are worthy, Lord. You are worthy, Lord. Mighty God, you are worthy, Lord. You are worthy, Lord. You are worthy, Lord. Yes, hallelujah. You are worthy, Lord. You are worthy, Lord. Yeah, you are worthy, Lord. You are worthy, Lord. Oh, you are worthy, Lord. You are worthy, Lord. You are worthy, Lord. You are worthy, Lord. You are share your glory with anyone. You will never share your glory with anybody. Almighty God, that is your name. Oh, you will never share your glory with anyone. You are the Lord, that is your name. Oh, you will never share your glory with
Tolenụ Jehova n'ihi na ọ dị mma. Ka anyị nọdụ ala biko mgbe anyị na-abụ koros ọzọ anyị ga-achọ ka ụmụ nwaanyị niile taa bụ Sọnde nke mbụ n'ime ọnwa February 2020 02/02/2020. There was somebody who sent me a WhatsApp. I hope you all saw it, that this day comes only once in 1,000 years. Yes. Once in 1,000 years. The only time you are going to hear it is 30. Mahaini laugh chaleba. Hallelujah. I got never Praise the Lord. So Tawe is very special day. Ndị nna anyị na ụmụ nwaanyị anyị niile ga-abịa dịka ha chuzuru ime ikele Chineke ekele n'ihi ọganihu nke ọrụ ha. So all the ladies, if you have your own chorus, we will join you. If not, the choir will give you one. Hallelujah. Chineke nke igwe ịgbapụtawo mgbe mọmụ nọ na nsogbu, aga m enye gị ekele ọma ka m ga-enye gị, otuto ọma ka m ga-enye gị. Abụ ndị nsọ ka m ga-abụ iji gosi na gị bụ chi. Aghara mmehie Chineke ka m ga-eto oke n'ime gị. Ọkwa gị si na ị ga-eburu m ibu a. Ọkwa gị si na ị ga-ebo male. Aga m iru gị. Jehovah, ụmụ gị nọ n'iru gị. Mkpa anyị bụ ka anyị keta oke n'ime gị ma emesịa, ka anyị bụrụ ndị a ga-anara nke ọma n'ihu gị mgbe ọsọ nke ụwa ga-ebi. Ya mere gbaghara anyị mmehie, ụzọ ọbụla anyị si jehie gbaghara. Ụmụ gị bụ ụmụ nwanyị All Saints Igbo Anglican Church bịara n'ihu gị ịnọchite anya nzukọ Kraịst a niile, ịrịọ arịrịọ na ikele ekele na iduru ụmụ gị ha aga ihe niile ha kwesịrị ịga, ndị gara njem alọta na Jenụwarị. Onye ọbụla adịrị ndụ n'ala ndị dị ndụ. Ọ dịghị onye All Saints ọbụla anyị chọrọ achọ. Ekele bụ ihe ụmụ gị jiri bịa.
isi imela n'odudu gị niile. Nara ekele a n'aha Jizọs. Mgbe anyị na-ekele ekele ka anyị na-arịọkwa arịrịọ n'ihi na anyị batara n'ime ọnwa ọhụrụ a na-akpọ Febụwarị, bụ ọnwa nke abụọ n'ime afọ 2020. Jehova, anyị ababeghị ọnwa mbụ. Gị bụ onye maara ọgwụgwụ site na mmalite, mara mmalite site na ọgwụgwụ. Jehova, mgbe ụmụ gị na-aba n'ime ọnwa a, Chineke biko duru anyị gaa n'aha Jizọs. Ụzọ niile ụmụ gị ga-aga, isi na ịmara ebe anyị nọ, ịmara ihe anyị na-eme, ịmara ụzọ anyị na-aga. Biko anyị na-aga n'ụzọ jọrọ njọ, kpọlata anyị ụlọ, n'ihi na ị kpọlatara nwa mmefu ya alọta ụlọ nna ya. Ka anyị bụrụ ndị nketa n'ala eze gị, ndị a ga-anara nke ọma n'ihu gị ma emesịa. Jehova, gọzie ụmụ nwanyị ndị a na ezinụlọ niile ha nọchitere anya ha. Kwee ka ọ dịrị ha mma n'ụtụtụ, n'ehihie na n'abalị. Mgbe ahụ na ọ dịghị onye ọbụla ọzọ mara ihe ha na-eche n'obi ha. Mgbe ahụ echiche jiri obi ha n'ime nkori abalị, mgbe onye ọbụla ọzọ na-amaghị ihe ha na-eme. Chineke biko, mgbe ha na-ekpe ekpere, zaa ha ekpere n'aha Jizọs. Mgbe ha na-eche otu a ga-esi mee ka ụlọ nsọ Chineke kwụsie ike, mgbe ha ga-eche otu a ga-esi mee ka ụlọ nsọ Chineke dị ọcha, ma n'ihu ma n'azụ, nke a na-ahụ anya na nke a na-adịghị ahụ anya, Chineke biko gbaa ha ume n'ọrụ ha n'aha Jizọs. Ọ bụghị naanị n'ọrụ chọọchị, mana ọrụ ha na-arụ n'ime obodo, ebe ọbụla ha na-arụ ọrụ, Chineke biko duru ha gaa, duru ha lọta. N'ime afọ a niile, Chineke biko ya adịghị obi mma ichebe ha niile ruo mgbe afọ a ga-agwụ, ka a ghara ịchọ onye ọbụla n'ime ha chọọ n'aha Jizọs. Na anyị na-echeta otu nwanne anyị nwanyị n'etiti ha, onye ga-aga njem oge na-adịghị anya. Chineke, anyị mara ihe oru gị nwaanyị na ụmụnne ya niile ekwe na-achọ ka ha gbakọta ime ihe na ikwu okwu banyere ezinụlọ ha. Chineke biko, gị onye ọ na-atọ ụtọ mgbe ụmụ gị na-anọ n'otu ebe, isi lee ka o si dị mma, lee ka o si dịkwa ụtọ bụ ibikọ n'otu nke ụmụnne. Iwe si na ngwụcha ọvaịs ahụ na ebe ọbụla ụmụnne na-anọkọta n'otu, na ebe ahụ ka ị na-enye iwu, inye ngọzi gị iwu ka ọ nọgide. Mgbe ha na-ezukọ, Chineke biko nye ngọzi gị iwu n'ebe ha nọ n'aha Jizọs. Ka ngọzi gị nọgide n'ezinụlọ ha, ka ịdị n'otu gị nọgide n'ezinụlọ ha, ka ịbụ ụmụ Chineke gị nọgide n'etiti ha. Otu ahụ ka ị ga-eme n'ezinụlọ anyị niile. Gọzie ụmụ gị ndị a, gọzie ọrụ ha ga-arụrụ gị n'ime nzukọ ha, ka otuto na nsọpụrụ wee si n'ime ya dịrị ha nsọ gị mgbe niile, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị gọzie, chebedebe unu. Onye nwe anyị bulie ihe nke ihu ya n'ahụ unu, nye unu udo n'ezinụlọ unu n'echiche. Ka ngọzi nke Chineke bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dịnyere unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Nara o, nara ekele, Chineke dị mma, biko nara. Hallelujah, nara o, nara ekele, onye na-eme mma, biko nara. Hallelujah, nara ekele, eze kendi eze, biko nara. Hallelujah, nara ekele, abụ m ihe mbụ, biko nara. Hallelujah, nara ekele, eze kendi eze, biko nara. Hallelujah, nara ekele, Chineke dị mma, biko nara. Hallelujah, nara ekele, aka na-emeghị mma, biko nara ekele. Kelenụ Jehova n'ihi na ọ dị mma. Anyị kpee ekpere mgbasa. Ọzọ ka anyị gba nkịtị naanị nwa oge.
cheta ihe niile Chineke kara anyị n'ụbọchị taa. Karịsịa ka anyị cheta na aha ya bụ abụ m ihe m bụ, ihe m kwuru ka m ga-eme. The God that keeps promises. Ihe siri ike, cheta na Chineke na-aza ekpere. Ije rawa ahụ, cheta na ọ bụ Chineke kwere nkwa mee ya. N'ihi ya, anyị na-enye gị ekele, na-asọpụrụ gị, na-akpọ isi ala nye gị. Imeela wee nọnyere anyị n'ofufe ndụ nke ụbọchị taa. Mgbe anyị na-esi n'ebe nsọ nke a n'ala, Chineke biko duru anyị banye n'ime izu a anyị batara taa, na ije ozi anyị niile dị iche iche n'ime izu, na mgbagharị ọrụ anyị niile na ezinụlọ niile. Chineke biko chekwaa ụmụ gị, chebe ọpụpụ ha na mbata ha, chebe ịnọdụ ala ha na nguzọta ha, mgbe ha na-eri nri, mgbe ha na-ehi ụra, mgbe ha na-anọkọ nnọkọ ezinụlọ. Biko nọnyere ha, bụrụ onye isi, onye na-akọwara ha ihe ha kwesịrị ime, n'ihi na ha bụ ndị ga-edoro iche pụọ n'ụwa niile. Nyere anyị aka ka anyị jụ ekwensu na ọlụ ya niile n'ime izu a, bụrụ ndị eji ama atụ ezi ihe mgbe anyị nọ n'etiti ndị ụwa, ka mgbe ha na-ahụ anyị, ka ha mara na anyị bụ nke gị n'ezie. Wepụrụ anyị ihe ize ndụ niile, gọzie ezinụlọ anyị, kwee ka anyị na-aga n'ihu. Mgbe anyị ga-ezukọ n'ebe a na Sọnde na-abịa abịa, kwee ka ọ bụrụ nzukọ ọṅụ na ikele ekele, ọ bụghị nzukọ ịkwa mmakwara. Anyị arịọ ekpere na ị ga-emezuru anyị ha, duru anyị laa n'ụlọ anyị dị iche iche n'udo na ndokwa, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke onye bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu, n'inyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Abụọ Paul abụ 224, hymn 224. Amen.
guzoro Jizọs. Ọgụ ga-adị nwa oge. Taa ka ụzọ agha na-atụ. Echi ga-abụ mmeri. Asị m na echi ga-abụ mmeri. Echi ga-abụ mmeri. Echi ga-abụ mmeri. Oh God, echi ga-abụ mmeri. Onye na-emeri emeri ga-enwe okpu ndụ, okpu nke ndụ. Ọ ga-eso eze otuto bụrụ eze ebighị ebi. Hallelujah. Mụ na gị ga-eso eze otuto bụrụ eze ebighị ebi. Hallelujah. Onye nwe anyị nọnyere unu. Oh God, this is a good day.
Acolytes, please come to the front in these two chairs and sit there so you can be measured for the uniforms. Acolytes, please come to the front of the church and sit in these two front pews so you can be measured for your acolyte uniforms. Acolytes, acolytes. Yeah, it's a very different, you know.
Acolytes, please come to the front of the church for measurements. Acolytes, please come to the front of the church. The first two pews in the church for measurements.